Yes. Ọ na-adị mma nata ọrụ asụsụ ghọsịba ose. Na-ekwu otu a. Si ihe na-ame m obi aṅụrị kịta bụ na ekpere anyị na-ekpe n'ụwa bụ Chineke biko ka ọnụ niile kwuru njọ n'ebe anyị nọ kwuo mma. Ngara eziokwu. Asị mmadụ ekwu n'okwu maka ọnụ ọbụla meghere oghere oge ga-ekwurịrị ụka. Ngara eziokwu. Ngwa n'ezie n'ihe na-eme kịta. Zion Ministry bụ Ebuka Obi. O mere birthday. Ihe o mere ndị mmadụ bụ taa kpuchie ọnụ. Ese Ihe o mere ndị mmadụ ndị ọnụ na-ekwu ekwu ndị sị na ha na-ekwu ka ndị ọnụ ha riri ọgwụ afọ ihe o mere ha kịta bụ taa kpuchie ọnụ. O wee họrọ mmadụ one ma one ọma na ọka mma wee nye ha many million ka onye dị ya 3 million each person. Ofu onye 3 million. Nwanne onye nyere 3 million ọ dị ka ego ahụ ya agbari n'ahịa. Mba. Wee bụrụ ego si n'obi Chukwu. Ibe ego si n'obi Chukwu. Isi na ị na-aka ka isi na ịbụka pastọ. Họrọgodi mmadụ 4 na 5 nye ha 1 million bụ memba gị. Nye ha 1 million ka ị nwere ego one pụrụ n'akpa gị. Ka ị nwere ka akaụntụ ụjọ esi echeki. Kedu ihe bụ na mmadụ ga-emete ihe dị mma mmadụ anọrọ n'akụkụ na-akọghịrị. Echi kịta onwe ego o siri mee mmiri ka asị arịa nji. Ndị akụkọ akọba ndị ebere aka bee ha ụkwụ bechapụ ha ọnụ ndị obi ọjọọ ndị eribe na afọ ejughị ndị dị ntụfu dị nchọ biko ihere emekene ụnụ ifu onye kaghị mma kwete na ọkaghị mma na-ekwu otu a ifu onye kaghị kwete na ọkaghị na so Ebuka Obi mmiri ọbụla na-ama nkume bụ ahụ ka ọ na-asa ya ọ bụ amasị m efukwa ihe niile a ndị mmadụ na-akọ ya mebi ihe ngị na chi gị kpara mebi ihe dị na chi ukwulu enwere ihe a ngị na chi gị kpara mebi ihe ọdịchi amaga odogo m anya na ihe ngị bụ mmadụ na-eme n'ụwa bụ ọdịchukwu mma ọ dịghị mmadụ gbam imegide ihe niile wee baa na chapel ọdịchukwu mma adịghị mmadụ nwanne ọrịrị ka ị na-arị ọlịlị ka ị na-arị ana m ekwu na onwe eji smell the kingdom of God mana otu siri full step you are going to heaven straight because onwebeghị lọgọlọgọ onwebeghị mago onwebeghị onwebeghị kanga na nganga m hụtara n'ebe ị nọ ihe niile m na-afụ n'ebe ị nọ na-aga straight esi na ọ na-aga straight ịkwụbara aka gị ọtọ ọ bụ nke ịkwụba na express mana eziokwu a sị gị gaba n'iru ọ ya adịrị gị mma n'ahịa na anụ ụbọ na anọ Eke Orie Afọ na Nkwọ nwoke nwaanyị ọbụla gụrụ gị anya ọkụ ji eji anaje eze mmiri na-ekwu otu a ama niile ihe na-ekpe ekpere bụ elu rie ala rie okeke bere oke afọ bere okonkwọ bere mana ihe na-egwu bụ onye isi ewesi egbe bere ugo bere onye si bie egbene enwe nke si bie ebere ya zikọ ya ebe ọ ya ebe ebe ahụ o ji ezikọ edishọn ebe ahụ dị mma because onye na-ele gị anya ọjọọ na-ele gị anya ọjọọ isi gị ka ọ na-achọ mana ihe na-agba gị bụ na ihe ị na-ekpe na-ekpere ihe nwa bụ mmadụ ga na-ekpeziri gị na-ekpere bụ onye ọbụla na-echere gị echiche ọjọọ under 20 minutes o ji eji anaghị eze mmiri ekpochibido ya aja ekpochibido ya aja ka imeke n'ụwa gị imebeghị ijebeghị eje imebeghị ụwa gị ha maka na aka gị dị ọcha ọ bụ akara aka gị ka ị na-eme ihe ngị na chi gị kpara n'ụwa ka ị na-eme kedu nke bụ inye mmadụ 33 million onye enwe ihe ọrụ n'ọkọchị ya na obodo a bụ sọ mma ka mmadụ gụrụ 3 million nye ofu onye gụrụkwanye onye a bịa maka na ọ bụ memba nna maka ọ bụrụ na inyere m ụdị a eziokwu atọpụ m ọgọdọ n'ọma ahịa atọrọ m ọgọdọ n'ọma ahịa gbara ọtọ ihe ọ bụ ya eme na ya mee onye sete ihe o setere ihe ya na isi nwanne gaba n'iru i meghere branch na Imo steeti nwee headquarter na Lagos mana ị ga-abịakwa Anambra ka o zuo ị ga-abịa Anambra ebe ọ bụla itiri aka any part of Anambra itiri aka kịta sị na ị chọrọ ana a ya azọ gị ụzọ bịa ka ị were ebe ị ga-arụ ego ị ejiji arụ ọ dịkwara ya dị nwanne gaba n'iru happy birthday to you happy birthday to you no matter na izi kwa m egwe akwa anyị mana onwe ihe o mere ama na uche gị ama nzụchacha ilotecha ha mana anyị nabatara ya n'obi ọcha adị m happy extra happy
afụgo m ndị ekpere onwe ndị na-eme ekpere nwee ndị na-eme ekpere gbam onwe ndị na-eme ekpere nwee ndị na-eme ekpere ekpere gbam so anyị amarago nke ị nọ n'ekpere n'ime mmụọ na eziokwu gaba n'iru. happy birthday to you. Gị na ejima gị. injinia Daalụ.